Nsukka Gist. Ya ndị be anyị abịakwa m ọzọ nta n'ime Nsukka Gist. Mụ na nwanne m nwoke Okwudili Okpe ha mbụ Chikodili mama Okwudili Okpe were ka ojizi abịa ọcha ọ sịrị na ọ bụ anya n'oge ọha n'olu ọya ma ụmụnne m chi eha m bụ Okwudili Okpe ya bụ na nke mbọsị nke nta na nwere ife na anyị a na-efe mgbe m dịrị ja mgbe m chetara si mgbe m femenunu ma anyị mara mụmụchi anyị a na-amụtakwa ya bụ ihe darịnụ ya bụ na ya bụ ife wọbụ nkụtarị nkwutere shere gbakọrọ ugbo eke gbadata n'ala n'ụmụakịta ekwe n'ụmụakịta bịa si na-ebiete si na-abịete tete rue rejuru ya ukwu ya ji oji igbo egbe evuru nna ugo vuru nna ụwa nwa gbenye ụwa magosha bụ n'afọ ya bụ ihe anyị na-eke ihe egwuregwu anyị na-eke ome oge njakịrị eji m n'aka n'ihe na o mere dunu nsọ obodo n'ụsọ wee so ọgụmaga ọha n'olu unuso ihe a na-eme na Nsukka Gist na ya bụ ihe gara agarị n'ọkwa mmadụ bụ echi aga Nsukka Gist ndị Nsukka anyị bụ zuru mba zukọm oke n'ihe a na-eme anyị soro gede dejeno